biko eji nchukwu ya unu ụmụnne m biko zie n'ụnụ biko na ụmụnne ụnụ n'ebe ahụ ofu nne ndị ofu nne ji gbata ndị m ọsọ enyemaka bịabanụ ntu Lagos ala bịanụ nyere nwanne ụnụ aka ka mmanụ mama sọta ụmụnne m na-atọ ndụ donia nne m anwụọna nna m anwụọna ọkwa sọsọ ụnụ bụ ndị nwere mmakwenyi ụmụnne m na-atọ. ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsị ewetara na ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Oke ihe mberede ọkụ ọgbụgba ahụ nke dapụtara na ụlọ ama ama dịka Great Nigerian House nke dị na Balogun Market na Lagos Island n'ime steeti Lagos tara isi ọtụtụ ụmụnna anyị bụ ndị Igbo. Unu amarala na ya bụ ọkụ ọgbụgba gbara ihe dịka mkpụrụ ụbọchị 3 ma mkpụrụ ụbọchị 4 wee si na ya bụ ụlọ Great Nigerian House wee baa na ụfọdụ ọtụtụ ụlọ ahịa ndị ọzọ nọ na ogbe ahụ. Ma dịka anyị si wee nụ na ụfọdụ ozi olu nke anyị ga-egere ebe a bụ ozi nke ụfọdụ ụmụnna anyị bụ ndị tụfuru ndụ ha ebe ahụ, bụ ndị akọwara na mgbe ya bụ ọkụ ọgbụgba bidoro na ha gbalịrị ka ha gaa bugharịa ngwaahịa ha ka ha si n'ụlọ ahịa ha wee buru ngwaahịa ha butuo ka ha wee zọpụta ngwaahịa ha. Ya bụ ọkụ wee chebiri ha ebe ahụ, onwe ezi ụzọ ha si apụta wee ruo mgbe ahụ aja bụ wọọlụ bidoziri wee na-adakpu ụfọdụ n'ime ha nọkwa n'ime ebe ahụ, n'ime ụlọ ahụ dịka ya bụ ọkụ ọgba na-agba wee na-ezipụta ozi sisi zọpụta ha na onwe ezikwa ụzọ ha si apụta, wee na-akpọkwanụ ma oku ekwentị. N'ime ọtụtụ ndị mmadụ ndị tụfuru ndụ ha na ya bụ ọkụ ọgbụgba, ị ga-ahụ mmadụ 3 ndị a foto ha nọ na iru ihe onyonyo a bụ ndị akọwara dịka ụmụnne ndị Ihiala na steeti Anambra, ma a sị na onweghị onye n'ime ha pụtara na ya bụ ọkụ ọgbụgba. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche mkpụdomeso ma nọrọ ala ka anyị nụrụ ka ya bụ ihe niile si wee gaa. Ma maka ndị na-ekiribeghị ihe onyonyo gosiri ka ya bụ ọkụ ọgbụgba si wee gaa, bụ ọkụ ọgbụgba gbara ihe dịka mkpụrụ ụbọchị 3, anyị ga-enyo etu anya na ụfọdụ ihe onyonyo gosiri ka ọkụ si wee bido ma mgbe ọ gbawara wee ruo. Anyị nyocha anya na ya, anyị gerezie ya bụ ozi nke ụmụnna ya ahụ bụ ndị na-apụtanwu ya na ya bụ ọkụ ọgbụgba zipụtachara tupu anụdebe olu ha. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya. This is 6:47 p.m. 6:47 p.m. Look at it. The fire is still raging. The fire is still on. It is still raging. The fire is still raging. 6:47 p.m. Look at it. After 6 to 7. God have mercy. Look at it. Like the whole top floors has been cut off. The whole floors has been cut off.
Hello, this is Ojo Lasisi reporting live from Uluole/Tom Jones Junction. What started yesterday from the 5th floor of Great Nigerian House has now extended to entire building and some part of Uluole Urban Mall, and also 2 buildings that are directly beside the Great Nigerian House. As you can see, there are a lot of traders out here looking at what the firefighters are doing. So this is Uluole Urban Mall. The fire has also affected this building. This is the Urban Mall. Sorry, excuse me. What's how this one look like? Okay. Sorry, what's the name of this street? What's the name of this street? Yeah, but that line. There, how far he's gone. 5 buildings are affected already. Yeah, line now. Alright? Urban Plaza on your car. And now 5 buildings are affected already. Side in case na come when access ga. I try go can camera other side, but no mechi. That okay in the side and when access to that side. This side can will access what I go. But things are go save. Okay, as far as I'm concerned with what I'm seeing, things are go save. You know, if you just calm down, stop panicking. Alright? Calm down, things are go normal. If you access, I will go to that side. Camera will go see. Okay? That radio house here. I'm a man of here. Yes, I'm going to uche gị gbata yes da ika ibu aka gị. Ọ bụrụ uche gị gbata ya, yes da ika ibu aka gị because really upward road. Upward build is complete. The rubber going to build is complete. Hey. Obi agbawala m zaka ibe ya anyị lee anụla akpọmozu mama Maliko anyị lee anụ ụbọchị eze nne ya na-emezi na zaka ibe ya abụghị onye nwụrụ anwụ maka na ọ rara anyị obodo nyere S2 visa oji weta that S2 visa ọbụla 2 days ka ọ fọrọ ya ọgba tiketi ka ọ jefu family ya
otu a ka ọkụ agbara na Great Nigeria House siri gbawuo ya. Lee ebe nze aka ibe ya na-ebe akwa biko si bugharịa blọkụ na blọkụ dadolia na ọ bụla ya akwụ ụgwọ jọsi ị ga-evosi n'otu a na-ebebe akwa. Adịghịzi ekwu okwu ụmụnne anyị na-atọ ndị ihe ara nwụrụ ebe a asa ndị nwụrụ ebe a mbụ aja. Otu Lagos si erisi ndị Igbo dị too much everyday ka ọkụ na-agba. Just gegode ntị ka ịnụgodo voice note nze aka ibe ya oge ọ na-esend voice note biko si bughazie blọkụ na dị ụlọ dadolia ezigbote oyi ya ka ha lie anọ authentic agwakwa nwanne m pụpatazie pụọ ya ọbụla pụbala ọkụ a na-agba ọmali oge ọ pụbala na nwanne nwoke a mechara chi ya azụ ụdị ka ọ bụrụ na ihe o jiri biri na ebe otu a ka ọkụ a siri gbudisi otu a ka ụlọ siri dadia just gezie voice note a ihe ebe akwa ka mkpụrụ obi fazụlụ ike na ndokwa. Nze aka ibe ya ezigbote mmadụ ezigbote onye ụmụ ojii ọ bụ m na-eme Hello, Nze. Ịpụtago? Nze anwụọ na n'ime ebe a gwara ka m na-echipụta blọkụ dado nnụ. Chimo. Ụlọ dadoro m ka m na-ayọ dabita anya chọrọ m ndị aboki. Chimo. Biko zie na ọ bụrụ na ego ka m na-akwụ biko zie na ibe ego ndị Igbo ego nụ. Biko zie na ọrụ m aka nụ. Hello, good evening, sirs. Ụmụnne m biko zienu eji Chukwu wee yie unu biko zienu ọnwa nnụnụ nwaanyị onye ụzọ akwa ụmụara ugwu biko nna ya unu gbatanịnị m ọsọ enyemaka ego atananụ m igu n'isi o biko gbatanịnị m ọsọ enyemaka o ụmụnne m na-atọ nọ na that Great Nigeria House gbara ọkụ biko gbatanịnị m ọsọ enyemaka o ụmụnne m na-atọ nọ n'ime ebe ahụ biko eji Chukwu ya unu ụmụnne m o biko zienu unu biko na ụmụnne unu n'ebe ahụ ofu nne ndị ofu nne ji bishọ ha ka nsendere ha anụnwa biko gbatanịnị m ọsọ enyemaka ego atananị m igu n'isi o biko zie nene ada nne ha na-akpọ unu biko na ụmụnne m ana m ayọ unu ụmụnne m na-atọ onye tọrọ onye na onye tọrọ onye n'ebe ahụ biko zienu ụmụnne m ji bupụta ahịa ha ma ngwa ihe ji wee dachi ha ụzọ biko zienu ha nọ n'ime ebe ahụ the very building ha nọ n'ime ya ka kwụ ọtọ ọ dị extension bụ ihe dara ada ọ dị side extension na-abụbụ ihe dara ada building ebe chọbụ ha nọ ka kwụ ọtọ biko zie na believe na ụmụnne m ka dị ndụ gbaghara n'enyi m gbata n'enyi m ọsọ enyemaka ụmụnne m ana m ayọ n'unu biko zie nene ụmụnne unu nọkwa n'ime ebe omeihe ukwu Jizọs ụmụnne m gbaghara nene m biko nene abụ m onye ụzọ akwa abụ m onye ụmụọrụ ugwu afa ha bụ Mr. Classic ụmụnne na-atọ afa ha ije ma ha na plaza Mr. Classic shọpụ ha dị na second floor afa ha Mr. Classic ha na-ere akwa ha na-ere akpa ụkwụ chi ụmụ nwoke chi ụmụ nwaanyị biko zienụ gbatanụ m ọsọ enyemaka onye ọbụla ịkpọrọ Mr. Classic ụmụ ejima na-atọ ha mara ndị ọgbụ do biko zie nene do gbaghara n'afọ ha bụ Steven afọ Kasmia afọ ha bụ Ekene dịrị Chukwu Collins biko zie nene ụmụnne gbaghara nene m bata nene m ọsọ enyemaka do biko zie nene ọrụ ụtụtụ echi akpọ m ụmụnne m ndị ọzọ eje Lagos Island gbata nene m ọsọ enyemaka bịabanụ ntu Lagos Island bịanụ nyere nwanne ụlọ aka ka mmanụ mama zọta ụmụnne m na-atọ ndụ donia nene o nne m anwụọna nna m anwụọna ọgbasa ọsọ unu bụ ndị nwere mmakwenyi ụmụnne m na-atọ gbatara nene m ọsọ enyemaka ụzọ agba gbatara nene m ọsọ ihe ala gbata nene m ọsọ ihe ala gbata nene nwanne ụlọ ọsọ nwanne ụlọ anwụkwa na ọkwa ụmụnne m na-atọ ụmụnne ndị nne ji donia nene afọ m bụ Adaọra Polycarp Ikwuameze nwa amata Ikwuameze n'ụzọ agwa ụmụọrụ ugwu gbatara nene m ọsọ enyemaka biko zieni ayọ ka nna ya unu mee nka Chukwu nna ya egozie unu donia na onwe ike anyị abata n'ezinụlọ anyị donia nini akwa ikirichala ya bụ ihe onyonyo ma nụrụ ka ya bụ ihe niile si wee gaa ọ bụghị obere ihe na mbụ ana m asị ka mkpụrụ obi ha bụ ụmụnne anyị bụ ndị tụfuru ndụ ha na ya bụ ihe mberede ọkụ ọgbụgba ma ndị amarala ma ndị a na-amatabeghị makwanụ ndị ahụrụla ozu ha ma ndị a na-ahụbeghị ana m asị ka mkpụrụ obi ha niile zuru ike na ndokwa ise wee na-ekpekwanụ wee na-asị ka Chineke nna kasie ezinụlọ ha niile obi wee werekwa otu aka ahụ na-ekpe sị ka Chineke nna kasie ndị niile bụ ndị nwere
ndị ya bụ ọkụ ọgbụgba metụtara, ndị nwere ụlọ ahịa ebe ahụ ma ndị nwere ngwaahịa ebe ahụ, ana m asị unu ndonu ndonu, wee na-ekpe sị na Chineke nna ga-eti unu aka n'obi. Nke bụ eziokwu bụ na a sị na anaghị atọ onye nwụrụ anwụ ụta, mana ụdị ha mee ihe anyị na-ewepụtakarị ya wee na-atụgharị uche na ya bụ ka anyị tụlee ya ma were ihe mmụta ole na ole bụ ihe ga-enyere anyị bụ ndị ka dị ndụ aka ka anyị na-agbado anya. Maka na ụdị ihe a mewe, ọ bụ eziokwu onweghị na-ekpe ekpere ụdị ihe a ịdapụtara ya, mana ọ dapụtakwanụ, kedu ihe mmadụ kwesịrị ime? Ndị Igbo kwuru okwu sị na aghara ndụ kpaa akụ onye iro erie ya. Kedu uru ọ ga-abara mmadụ na ị na-achọ ka ịzọpụta ngwaahịa gị, ka ịzọpụta ego gị, ka ịzọpụta akụnụba gị, were ndụ gị tụnye na ya? Ọ na-adị mwute na mmadụ ga-anọ wee na-ekiri ụlọ ahịa ya, na-ekiri ngwaahịa ya, ọkụ a na-agbapịa ya ma onweghị ihe onye ahụ menwuru, mana ị gaghị ejinu maka ya wee tụnye ndụ gị na ya. Ego ahụ ọkwanụ mmadụ kpara ya. Ego ahụ ị na-achọ ịzọpụta, ngwaahịa ahụ niile ị na-achọ ịzọpụta, ọkwa gị kpara ya, ọkwa gị goro ya. Ị ga-ewezi ndụ gị wee tụnye maka ego iji aka gị wee kpata? A sị dịrị na ọkụ agbapịacha ya bụ ngwaahịa niile ma gbapịacha ụlọ ahịa niile ị nwere ebe ahụ, maọkwa na gị bụ onye nwe ụlọ niile ahụ, ọ ga-ahịatụ ahụ, mana ọ bụ naanị oge ka ọ ga-ewe. Gị bụ onye kpara ego ahụ, gị bụ onye kpara akụnụba ahụ, ị ka ga-akpata nkwa ọzọ. Ọ bụrụ ha na ndụ ka dị, olileanya ka dị. Wee na-asị ụmụnne m ndị Igbo, onwe onye ụdị ha dapụtara, biko biko, ọ ga-ahịacha ahụ, naanị obere oge ka ọ ga-ewe, mana ọ bụrụ ha na iji ndụ gị pụta, olileanya ka dị. Gị bụ onye kpara ego ahụ, gị bụ onye kpara akụnụba ahụ, ka ga-akpata nkwa ya ọzọ. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmara etu anyị si eme ya, denyere anyị ebumnuche gị, otu si ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na ka o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịb, ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma, njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma. O ise ngwanụ, tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo, na-apịrị m aka na share button. Ya mara gị mma, onye nke m, udo dịrị unu.